My people, they say that the people of Umuaka Orlu is on the run. As e stand right now, they say that the Nigeria army don carry their armor tanker, everything wey dem get, enter inside that village. As we dey talk now, they don we don dey get videos of people wey don kpai for inside that area. As e stand right now, oh, they say everybody don leave im home, japa comot, enter inside villages. A lot of things are happening. People are now living in the bush because of this act by the Nigeria Army, Police and Joint Force in Umuaka. This thing dey happen. A lot of people don kpai for inside that area. But the question remain, what does the community did to Nigeria Army? If they are going for a forest where they believe that unknown gunmen is settling, why can't them pass and leave the people of the community alone? This is the question. I'm going to bring the video up for you to watch, and you will see the person wey they don kpai. Somebody wey comot this morning, make him go find wetin pikin dey go chop. As you see them with fear, e dey run for in their life. Na so they shoot am, kpai am, leave am for there, comot. Now, the whole people wey dey there dey testify according to this video, say this man na bricklayer im dey do, and na anywhere wey they call am work, he go go do the work in order way to feed the family. The Nigeria Army and Police don kpai am, dump am for, leave am for road, waka comot. This is what is happening in Umuaka Orlu this morning. My people, e don red o. A lot of things are going on wey be say we no know wetin our youth do, wetin we do for the land. Hope Uzodinma, we are asking you. That's why the one lady don come outside, come blast Hope Uzodinma, call am all sort of name because of the things wey dey do for inside Imo State, which we go bring the video come show you. As Hope Uzodinma himself don declare say the sit at home e don end, say anybody wey talk about am, that person e go collect. We go bring all those videos come show una, so more na stay tuned as we dey bring one after the other. And as this our sister for this radio station don come outside, come speak with hard voice, say that the kpai wey dey kpai our people for inside Southeast, e don too much. So this one wey dey happen today is another clear evidence of what is happening in our land. Let me play the video for you to watch before we come back and continue. Yeah, wickedness. Huh? Onye nọ n'ihu ọrụ arụgo ọrụ. Ọ nọ n'ihu ọrụ arụgo ọrụ. Ee, ọ nọ n'ihu ọrụ arụgo ọrụ. Bob. Ya ihe otu obodo ri taa kamgbe taa agbagidere egbe ma ofu onye mmadụ ya nọ n'ahụ n'obodo onye ọbụla ji ala. Ụbọchị niile ihe otu ebe na-arị egbe agbawara aka mgbe ụkwụtụ ị na-ele anya nweta onye ga-ahụ n'obodo ime ekibile ka m na-apụ na ihe ime ekibile ga ime afụ ime ekibile ga ime afụ ile anya nweta onye ga-ahụ. Nwere ụzọ gbọtọrọla onwe ya dịka ọ si ahụ ebe amadị ha nọ. Ebe na ahụ chọọchị Ugbule, as you can see, o ofu onye ada ahụzi n'ụzọ. Nke a mission Ugbule. Na ka m goda back. Ee, ndị gọọmenti si na ha na-echekwa obodo tụtụrụla obodo laa n'iyi. Enyewa ụzọ Amakọ, Amakọ Road, nke mission Ugwule, chọọchị Ugwule. So atọ kwala m na-alaghachi ebe ime ike ibule nọ, ebe wụ na ihe ha ghost zone kamgbe niile. Ee, ọ dị egwu onye ahụ ga n'obodo ile anya ihe wụ Ọnwụba filling station. Nke wegawazi Ụmụele ozu obe ahụ. Gawazi Ụmụele ere ihe ka Ụmụele nwere worst ebe eke egbe na-arụ na ebe eke egbe na-arụ ebe ahụ worst. Ịhụ na ihe niile mgbawara aka mgbe ma o wu ofu mkpụrụ mmadụ ịgada ahụ n'ụzọ, ma o wu ofu mkpụrụ side onye ma obi ha and ebe Algeria na-agba pool, ị gaghị ahụ ofu mkpụrụ mmadụ. Yeah, ghost zone, pure ghost zone. Heading to Siemens Umuele now. Yeah, now na Siemens Umuele. Ofu mkpụrụ mmadụ enweghị ya n'ụzọ nwere ka ntọrọ m ebe lawa. Anybody that comes outside to praise Hope Uzodinma, the governor of Imo State again, na Ogunegbe can go kill you. The Ogun wey go kill you, no go kill just, he go kill you in a way wey be say e no go let people fit bury you. Anybody that comes outside and say that the police is working in Imo State, you will meet your maker on the highway. What the fuck is wrong with all of you? I made a video criticizing Imo people, cursing them out for not standing up for their right. When I saw that this girl and her husband was being brutalized by the Nigerian police in Imo State, I'ma come see comment section. These guys are literally caged. They are caged, not be say this is modern day slavery. Then they fear to even come outside, come complain. I'm even saying if they are oppressing you, shout so that others can come and join. I'm others say if you shout, they go tag you IPOB, and nobody will believe you. Everybody's on your own. So these guys are literally suffering from unknown government, suffering from kidnapping, and suffering from police brutality. Ah, pray for Imo State. Everybody needs to pray for Imo State. Pour on the governor of Imo State and spit for your face. If they gather useless governors, you are their president. Since you entered office, Hope Uzodinma, nothing good has come out on the media about you. So the CP of Imo State, the incompetent commissioner of police Imo State, Aboki Danjuma, are the shame for you. Shame Babangida, they confess now be waiting be name. Tell to call your children will ask you where you were. When your boys were offending the people of Imo State, or you want to swear, come swear, go say you don't know. You don't know what your boys are doing in the streets of Owerri. Everybody pray for Imo State. Imo people, wake up, oh. How long are you going to hide under duvet? Governor Hope Uzodinma has called on residents to ignore the rumors of a sit-at-home orders given by those he described as a faithless group. He advised the residents to carry out their businesses on Monday without any fear of molestation. Prince Oba reports. I want to call all of you to ignore that rumor of anybody sitting at home and come out to do your businesses. The truth of the matter, we have identified 5 Imo citizens who are behind this plot. They have been funding banditry in Imo State. And by the grace of God, any moment from now, we will arraign all of them, no matter how big they are, before the appropriate court. Henceforth, any filling station selling black market, no matter the owner, will be sealed up. And such company will be blacklisted from doing business in Nigeria anymore. Any Ee, ọdụdụ ọsụsa ele onye ga-asa ya ọwụ Ruben Abati si na ndị Igbo adịghị ere ana ọya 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 agwọtanwu isi onwe ya na ya ọ ga-agwọta na ọ bụrụ ime incite ndị Yoruba ka ha nakọsụwa anyị property anyị. Kedu ihe ọ ga-asa anyị? Adị adult pụta kwuo okwu anyhow. If ọtụtụ ndị mmadụ na-akpọ m na-report so many things, i report m sị gị prove ya. Nke m na inyecha m information, m ga-aga chọpụta achọpụta, jụta ajụta. So ị na-ekwu ndị amị ga-ama na ihe a mere eme. Ọ na ha agbahọ eke ụtụtụ ọkụ, ọ na ha agbahọ ọkụ na mba nnọọ, ọ na ha anaghị eme ndị mmadụ intimidate on the road nke ha soro mee mụnwa, ọ na ha anaghị agbagbu youth anyị ele nke ha ga-agọ. So ihe niile anyị na-eme na ntụ akụkọ ọbụla, maka na anyị fụrụ na ndị Igbo na-agba nkịtị na-anagide ihe ọbụla n'ụjọ. So adịla anya ụnụ ga-agbakwa osiarị na kamgbe anyị kwara ndị ịwabịa na-etizi mkpu na-abọpụtasị ihe a, ihe na-ajụ oyi. So tụọ handsome ihe ebubo ma ọ bụ okwu niile anyị na-ekwu ka ọnwụ nke anyị na-agwa federal gọọmenti na ọ na-alụ agha n'ala Igbo, na ọwụbaga ndị militant n'ala Igbo, wụbaga ndị ohi, ha bịa gụọ n'isi onwe ha. Ma federal gọọmenti kọwara anyị ka jos anyị nwekwa peace anyị na a na-anọ sit at home, ha sị ha ma release kwe Nnamdị Kanụ. Ndị mmadụ ji ewe iwe na-anọ sit at home. So ngwa, ikekwe enwee ndị chọrọ ịdị na-apụ na-achọghị ịnọ sit at home, ka akpọkpuo ndị amị ka e relax ya sit at home. Federal gọọmenti na-akpọkpuzi ndị amị buru egbe bunye militant, kpọọ ndị agha mịba ha, mịba ha, agwa ha anya agwa onye agụ ya ka ha ga-agụ, ka ha ga-aga agụgọ na ihe ndị amị na-eme na South East nwere ebe ọzọ a na-eme ya na the whole Nigeria. Na-ejide ya ụcha ya egbuo egbuo ha sachin ka nga a na-egbu aba be mmadụ, enwuru nwa okorobịa gbaa ya tọtọ. Ha na-alụ, ha na-alụ ha. They went back to Nigerian Biafran war in the South East in guerrilla style, and the plan ha wụ maka na ịma mgbe agha dara, ịma they cannot predict Igbo people. That's their problem. Igbo people will catch with nine lives. Mgbe ị chere na ịgbajiele ha aka ka ha na-eseli. So ha ma, so ha chọrọ iji nwayọọ lụọ dị agha. Gịnị ka ha chọrọ ime? Ha nọrọ n'ala Igbo chụọ anyị n'ala Igbo complete, hụ na ihe awụ kind of surrendering us. Akụ anyị kpem na Lagos ebee ka ịgba aga ebe ọ na-ewere ego ndị ohi na ndị militant bụ ihe egbe chebisi anyị. Ihe awụ a calculated plan against the Igbos n'ụzọ aghụghọ. Ndị ma ndị be anyị aghọtabeghị ụdị ka asị ndị ala kpọrọ anyị na ụdị aghụghọ ndị ada ajọ aghụghọ aghụghọ. Ịnụ ka mgbe nwoke m a na-ekwu okwu nke onye Kaduna El-Rufai, ọ sị ewere aghụghọ wee n'ụzọ aghụghọ aghọrị mmadụ enwekwa eji wee tinye dị okwu ụdị oge anya na ha aghọtago ụdị aghụghọ ndị ala dị na arụrụ ala. Legodo ihe Awolowo mere, were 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 hunger as a weapon of war n'ebe ka a na-eme ya. Legodo ụdị arụrụ a na alụcha ọgụ ya were 2 2 naira, ọ dị ka onye ọchọ ndị mmadụ ndụ. So Tinubu continuuru agenda Awolowo, mana ndị Igbo amara ya. Onye Igbo ọbụla na-emekwa APC, APC merekwa ihe a emekwa ya cross n'ala Igbo na ndị achọghị anyị ndụ. Na mgbe a na-ehiwe APC, ehiwere ya maka ka ama ka ga-eji megbuo ndị Igbo. Legodo na okwu deputy Okay, my wonderful people, welcome back. This na the current situation of things wey dey happen for inside Umuaka Orlu and followed by other update wey we join am show you of things wey dey happen for Imo State and in the Southeast at large. The question is, Hope Uzodinma, I hope that all these people you are buying in Umuaka Orlu, I hope you are going to visit the area and know how many people where your military don buy. My people, make una share this video and drop your own opinion for inside comment section.